Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Anyị kwesịrị ịnọ na njikere, jupụta n'ike nke Chineke. Ọ bụghị ibi obere ndụ nke ichere naanị onwe, ịma naanị maka onwe, ịchọ ndụ. Ịma nsogbu nke onwe a bidoro n'ogige. Jenesis 3 amaokwu nke 1 ruo na 8. Agaghị m aga ebe ahụ gụọ ha niile, mana ịma Adam na Eve na-enwe ụbọchị dị ụtọ mgbe ha na-eme ihe Chineke si ha mee. Mgbe ahụ onye iro wee gosi Eve otu ihe nke ọ na-enweghị, wee sị ya na ndụ ya ga-akacha mma ma ọ bụrụ na o nwee ya, n'agbanyeghị na Chineke agwagbuola ya ka ọ ghara inwe ihe ahụ. Ha chọrọ ya nye onwe ha, ihe nke Chineke na-enyebeghị ha, ma ha tinye uche ha n'elu uche nke onwe ya. Ekwensu asị ha na mkpụrụ osisi a dị mma, unu ga-amatakwa ihe, unu ga-adịkarị ka Chineke. Ịma ihe nke a pụtara n'ikpeazụ, ha tụfuo mkpuchite nke Chineke. N'otu ntabi anya ha chọpụta na ha gba ọtọ. Ha gbalịa ikpuchi onwe ha wee banye n'ọrụ nke anụ arụ. Ụjọ wee bịa ha nke na-emebeghị ha mbụ na ndụ ha. Ha gbara ga ezo. Ma ekwenyere m na nke a bụ nnọọ ihe na-eme anyị mgbe anyị na-ebi ndụ na mmehie ụfọdụ dị iche iche nke anyị ma na-adịghị mma, mana aghọtaghịle ma onwe onye ọbụla nke ndụ ya ga-ezu oke. Ekele dịrị Chineke na anyị nwere onye nzọpụta. Ekele dịrị Chineke maka mgbaghara mmehie nke m chọrọ ọtụtụ oge ụbọchị niile. Ana m enye ekele maka mgbaghara mmehie. Ihe m na-ekwu banyere ya n'ụbọchị taa bụ ịga n'ihu na ihe ndị nke ị maara ha dị njọ, na-abụghị gị na Chineke ịrụkọ ọrụ. N'ezie, ọ ga-ewetụ gị ọtụtụ oge inweta onwe gị site na ihe ndị kere gị agbụ, mana ọnọdụ nke obi anyị dị mkpa nke ukwuu. Chineke, achọghị m ime nke a, achọrọ m ịnọ ebe ị chọrọ ka m nọrọ. Achọrọ m ịkpa agwa otu ị chọrọ ka m si kpaa. Gị wee mụọ ihe na-anọ ebe dị mma, gị nakwa ekpe ekpere. Mana ana m agwa gị, onweghị onye ọbụla nke nọ n'ime ụlọ a ma ọ bụ ebe ọbụla ọzọ nke nwere ike ịgwa m na ịnọ n'okuku agbụ, na iruberere Chineke isi ruo afọ 20, ma gị ka nọrọkwa n'okuku agbụ ahụ. Gbaghara m, mana agaghị m ekwe nke a. Nke a anọghị n'akwụkwọ nsọ. Ekwenyere m na ọ bụrụ na m nọ n'okuku agbụ ma m banye na mmekọrịta mụ na Chineke, ọ bụghị naanị ịbụ onye azọpụtara ka m ghara ịga ọkụ ala mmụọ, ma n'ezie ịchọ ibi ụdị ndụ mụ na Chineke nke m na-akpọbata mmụọ nsọ n'ime ndụ m, si ya mesoo m maka ihe ọbụla nke nọ na ndụ m nke na-abụghị ihe nke ị chọrọ ka ọ bụrụ. Ee, ana m akpọ ọtụtụ mmadụ taa ịdị na njikere ito ma tozuo oke ma bụrụkwa ihe Chineke chọrọ ka ị bụrụ. Amen. Ekwenyere m na enwetara m ndị dị mma. Ọ bụrụ na ọ dịghị gị mkpa, ị gaghị anọ ebe a n'ụtụtụ Satọde. Ma ama m na anyị nwere ọtụtụ mmadụ site n'akụkụ ndụ niile, site na ogugo nke ntozu oke nke ime mmụọ, ma ndị na-elele ihe onyonyo. Ana m agwa gị, Chineke nwere ndụ nke pụrụ iche nke na-atọ ụtọ wee nye ndụ gị. N'ezie, ama m na ị chọghị ịhapụ ihe nke Chineke nwere nye gị. N'ezie, udo, ọṅụ, ezi omume, olileanya, ike na ihe ndị ọzọ dị mma Chineke chọrọ imere gị. Abụla ndị na-asị ka ha mee ihe ntakịrị ọbụla ha nwere ike ime ma o nwee ihe ọzọ esi n'azụ ụzọ nke eluigwe kpọbata ha. Achọtụkwa m ịnọ na skuul ọta akara mgbe m ruo ebe ahụ. Ịma Lucifer si n'eluigwe wee daa n'ihi ọchịchọ nke onwe. Ka anyị lee anya n'akwụkwọ Aịzaya isi 14 amaokwu 12 ruo na 15. Lee ka i siworo n'eluigwe wee daa, gị Lucifer, nwa nke ụtụtụ. Olee otu esi chụtuo gị n'ala, gị onye na-eme ka ike gwụ ụwa, onye okwu ụgha, ekwensu, eze nke Babilọn. Ma gị onye kwuru n'obi gị, aga m arịgoro n'eluigwe, aga m ewuli oche eze m n'elu kpakpando nke Chineke. Aga m anọrụ n'elu ugwu nke nọ n'ọgbakọ nke kachasịcha n'ebe elu ugwu. Aga m arịgopụ n'elu karịa n'urukpuru. Aga m eme onwe m ka m dịrị ka onye kachasị ihe niile elu. Aga m. Ma nke a bụ ihe Chineke kwuziri.
a ga-achụda gị n'ala n'ọkụ mmụọ n'ebe dị ime ala nke ime ala, ebe nke ọnwụ dị. Ya mere anyị kwesịrị ịghọta na ma anyị chọrọ ya ma achọghị ya, Chineke nọ n'isi. Ma ọ bụrụ na anyị mee ihe ọ chọrọ ka anyị mee, anyị ga-enwe obi ụtọ ma gọzikwa anyị. Ma anyị jụ ime ya, ihe ga-efunarị anyị. Anyị ga-atụfu ihe. Agara m ebuli wee pụọ n'ebe ihe ngosi ahụ, ma m chọpụta na nke a bụ obere ihe. Mana nke a bụ otu m na Chineke ji bido ịnụna maka akụkọ m ndị m kọrọ, itighachi ihe ndị m ji zụọ ahịa na ụmụ ruru ihe ndị ahụ nke Chineke kụziri m ime. Nke a bụ ihe mere agaghị m ụlọ akwụkwọ ebe a na-amụ akwụkwọ nsọ, agara m ụlọ akwụkwọ nke mmụọ nsọ. Ma ọ bụ ụdị ihe ahụ, gee m ntị, ọ bụ ụdị mmekọrịta nke mụ na Chineke nwere, nke ruru na mgbe ị na-azụ ihe n'ahịa, ma ọ bụ mgbe ị na-agwa ndị mmadụ okwu, ma ọ bụ ihe ọzọ, gị nata atụmatụ n'aka Chineke maka ihe ọ chọrọ ka ị mee, nke bụ naanị n'ihi ya, nke na-enweghị onye ga-eche ya, n'ihi na ọtụtụ mmadụ agaghị ama na ị mere ya. Ma naanị n'ihi aha ị ga-eme ihe nke ọsọ ime. Maka mgbagote ị ga-amalite ịzụlite ezi mmekọrịta gị na Chineke. Nke a dị oke ọnụ ahịa na ndụ gị kwa ụbọchị. Ma ama m na ihe ndị a na-eme gị, ọ na-emekwa m ọtụtụ oge. Ka anyị kwuo maka họteelụ ebe anyị na-edina. Ụfọdụ n'ime unu anọọna n'ebe ahụ. Ị leziri ya anya otu ị ga-achọ ka onye ọzọ lezie nke gị? Elere m anya nke ahụ. Gị sị gịnị ka ị na-ekwu maka ya? Anyị kwụrụ ha ụgwọ ihicha ya, mana asị m gị hichawa ma ọ bụ mezie akwa ndina gị. Mana nke a bụ ihe ịma atụ. N'ụtụtụ a, atụpụrụ m okwuchi nke ihe ọṅụṅụ m, ma atụnyeghị m ya ebe m kwesịrị ịtụnye ya. Gafee n'azụ oche n'azụ ihe ahụ, ma m ga ebe ahụ tụtụrụ ya. Ya bụrụ na mmiri nọ ya, ya wụọ n'ala eji osisi rụọ. Ma ịma otu ntabi anya, echere m, lee, anyị na-enwe ihe abụọ na-eme n'otu mgbe. Ịma Chineke, ị na-ekwu otu ihe, a na-arụ na-ekwu ke ya. Ya mere n'otu ntabi anya ahụ, m sị mba, ka m gaa weta ihe eji ehicha ihe. Ma aga m akpọdo isi n'ala, gafee n'azụ oche, hichaa mmiri ahụ. Ọ bụ ụmụ ururu ihe ndị ahụ, m na-agwa gị, ọ bụ ụmụ ururu ihe ndị ahụ bụ ihe Chineke na-akpọ ihe. Ekwenyere m n'ebe ahụ, ebe anyị na-eto ma tozuo oke karịa ihe ndị anyị na-eche. Ana m ahụ ka mmadụ na-ekwu okwu ime nke ahụ, ikwu na ya ga-ahapụ ụlọ gaa Afrịka ga wuru onye na-ezisa ozi ọma. Aga m ahụ onye ga-eme mkpebi ime ụmụ ruru ihe nke Chineke si ha mee naanị n'ihi ya onwe ya, nke na-enweghị onye ọbụla nke ga-ama maka ya na-abụghị ya, naanị mere ya ahụ. Amen. Ọ dị mma ugbu a. Luk isi 18 amaokwu 18. Anyị ga-agụ akụkọ banyere nwoke bụ onye okpukpere na-abụghị onye nke Chineke. Achọrọ m ka ịghọta ihe m kwuru. Anyị nwere ike ịbụ onye okpukpere na-abụghị onye nke Chineke. Luk isi 18 amaokwu 18. Otu onye ọchịchị kpọrọ ya ezi onye ozizi, gị onye dị mkpa ma zuo oke, dịkwa mma n'agwa. Gịnị ka m ga-eme ka m nwee ike nweta ndụ ebighị ebi? Ya bụ, gịnị ka m ga-eme ka m nweta nzọpụta ebighị ebi n'ala eze Mesaya? Amaokwu 20. Ịma iwu, ezula ori, egbule mmadụ, akwala iko, agbala ama ụgha, sọpụrụ nne na nna gị. Ya wee zaghachi sị, emeela m ihe ndị a site n'otorobịa m. Nwanne a dewere iwu. Ọ bụ ezi onye okpukpere. Ma mgbe ọ nụ Jizọs sịrị ya, o nwere otu ihe nke ị na-enweghị. Ree ihe niile nke ị nwere, were ego ya nye ndị ogbenye. Mgbe ahụ ka ị ga-enwe ezigbo akụ n'eluigwe. Ma mgbe ahụ lọghachi bịa soro m, ma bụrụ onye na-eso ụzọ m. Bụrụ onye nke m ma na-eso m. Ma mgbe ọ nụrụ nke a, o wutere ya nke ukwuu, ike agwụkwa ya n'ihi na o nwere ego nke ukwuu. Ya mere, ma Jizọs chọpụtara ya wee sị ya na ọ bụ ihe dị ike ndị nwere akụ na ụba ịbanye n'ala eze nke Chineke. Ọ bụ ihe dị mfe kamel isi n'anya agụga gafee karịa ndị ji ego ịbanye n'ala eze Chineke. Ma ndị nụrụ ya sị na onye ka a ga-azọpụtazi n'ime ụwa? Ya wee sị, ihe na-ekweghị omume n'aka ndị mmadụ kwere omume n'ebe Chineke nọ.
Gwa gee ntị. Pita wee sị, ahụrụ m nke a n'anya. Pita wee sị, ma lee anya ebe a, anyị ahapụla ihe nke anyị, ụlọ, ezinụlọ, azụmahịa ya, anyị esorola gị. Ya wee gwa ha, asị m unu, n'ezie onwe onye hapụrụ ụlọ ya ma nwunye ya ma ụmụnne ya ma nne na nna ya ma ụmụ ya na ihe ya n'ihi alaeze Chineke, nke na-agaghị anata na nkwụghachi ọtụtụ okpukpo n'ụwa a na n'oge na-abịa abịa, ndụ ebighị ebi. Ugbu a, ọ bụ ihe ọgụgụ buru ibu, mana ka m nyere nke a aka wee gwa gị ihe m mụtara maka nke a. Ihe a bụ nwoke soro iwu niile. Ọ na-aga ụlọ nzukọ, itinyere ihe akwụkwọ nsọ gị, ị na-enye onyinye, ị na-anabata ndị mmadụ n'ọnụ ụzọ. Anyị na-eme ọtụtụ ihe naanị n'ihi ntụziaka na iwu na ihe ndị anyị chere, nke anyị chere na anyị na-eme, ma nke a apụtaghị na anyị nwere obi ọjọọ. Mana ugbu a Jizọs abịa, maka na Jizọs ọ bụghị na ọ chọrọ ịnaracha ha ihe ha nwere. Mgbe ọ gwara ndị mmadụ sị ha na ha weta ego ka ha nye ndị ogbenye, ha sị Jizọs achọghị ka ọ napụcha ya ego ya niile. Ọ ma na ego nwoke ahụ bụ nsogbu nyere ya. Ya mere ọ nara ya maka ya, n'ihi na ọ maara na ego ya bụ ihe nọchiri n'etiti ya na ya. Ya mere ụfọdụ oge Chineke na-emetụta anyị n'akụkụ ebe nke anyị kpọrọ ihe. O nwere obere nkwagharị nke ọ na-eme ịhụ ma ya o nwere ike ịhapụ ihe ahụ. Anyị kwesịrị inyepụ ya ọ bụrụ na ọ dị mkpa n'ihi Chineke. Ma ọ bụrụ na nwa okorobịa mere ya, Jizọs gwara ndị na-eso ụzọ ya ndị ọzọ sị, ọ dị mma, anyị ga-ahapụnụ ihe ndị a na ihe ndị nke ọzọ. Kedu maka anyị? Ya sị, o nwebeghị ihe inyepụrụ nke ị na-agaghị enweta n'okpukpu ya na ndụ a na ndụ na-abịa abịa. Ya mere enweghị m ike iche ihe gara abụ ọnọdụ nwoke a ma ọ bụrụ na o mere ihe Chineke si ya mee. Ya sị, Chineke, ọ bụ nke gị. Ọ bụrụ na ị chọrọ ya, ego adịghị m mkpa dịka ịdị m. Ọ bụrụ na ị chọrọ ya, lekwa ya. N'ezie, nwanne ahụ gara alaghachi azụ karịa n'ọṅụ. Otu ọ dị, ya edewe ego ahụ o nwere na-enweghị ọṅụ. Ya mere anyị ga-ejide ihe a nke na-akpatụ anụ arụ anyị. Anyị nwere ike idebe ya ma tụfuo ọṅụ anyị, ma na-enwe ibu arụ nke obi, ma ọ bụ na anyị ga-achụ àjà ma mejụọ anụ arụ anyị, ma n'ikpeazụ hụta ihe nke Chineke pụrụ imere mmadụ, onye dị na njikere inyefe ihe niile n'ihi ya. Ugbu a Luk isi 10, nke a bụ akụkọ ọzọ dị mma. N'ezie, Luk bụ ezigbo isiokwu n'ime akwụkwọ nsọ. O nwere ọtụtụ ihe ndị dị ebube. Luk isi 10 amaokwu nke 25. Ma otu onye ọkaikpe, nke a bụ nwoke maara ihe. Na nke mbụ anyị lere onye okpukpere na-abụghị onye nke Chineke, ma ugbu a anyị ga-ele onye maara ihe, onye maara ihe nke ukwuu. Ma otu onye ọkaikpe buliri ịgbalị ịnwa ya, sị ya, onye ozizi, gịnị ka m ga-eme ka m wee keta ndụ ebighị ebi? Ma Jizọs asị ya, n'ezie, gịnị ka e dere n'iwu? Ya sị na ị ga-ewere obi gị niile na ume gị niile na uche gị niile na mkpụrụ obi gị niile hụ Chineke gị n'anya, hụkwa onye agbata obi gị n'anya dịka onwe gị. Ma nwoke ahụ achọghị ime ya, mana ya kụda ume nwatakịrị sị ya, onye bụ onye agbata obi m? Mgbe ahụ Jizọs wee kọọ akụkọ a banyere otu nwoke onye ndị ohi kụrụ ihe, ha tụsa ya n'akụkụ ụzọ, ya nọrọ ebe a na-agba ọbara na-achọ ịnwụ. Onye oke okpukpere wee pụta, wee si n'ụzọ nke ọzọ gafere dịka onye isi nchụàjà. Onye okpukpere ọzọ wee pụtakwa, onye Livayị, ya gaferekwa si n'akụkụ ụzọ nke ọzọ. Ma onye na-enweghị onye ọ bụ wee pụta, gafete, ya wee kwụsị gakwuru nwoke ahụ, were ego ya, were oge ya, lekọta ya, gwọọ ya, kpọba ya n'otu ebe.
nke nwere ike ịbụ họteelụ, wee gwa ndị na-ebe ahụ sị enwere m azụmahịa nke m kwesịrị ịga mee. Ya gaa si ha lekwenụ ego, were na ya lekọta ya. Ọ bụrụ na ọ fọọ mgbe m lọghachita, aga m akwụ ya. O kwughị dị isi lekwa ebe ihe ọ ga-eme ga-akwụsị. Nke a masịrị m. Ma ọ sịghị n'ezie aga m atụfu naanị $22 ebe ahụ ka ọ gwụrụ. Ọ sị ihe ọbụla nke ọ ga-ewe, achọrọ m inyere nwoke a aka. Nwanna, ihe ọbụla nke ọ ga-ewe, achọrọ m inyere nwoke a aka. Ihe ọbụla nke ọ ga-ewe, achọrọ m inyere ndị mmadụ aka. Ihe ọbụla ọ ga-ewe, onwe onye nọ ebe a n'ime ụlọ a, ihe ọbụla ọ ga-ewe, achọrọ m inyere ndị mmadụ aka. Ọ bụrụ na anyị chọọ ka Chineke wepụ njedebe na ngọzi nke ọ ga-enye anyị, anyị kwesịrị iwepụ njedebe na ihe nke anyị ga-enye. Ama m mmadụ ole ndị na-abịa na ihe dị otu a. Ị na-enye onyinye n'abalị Tọzdee, onyinye ndị nke ọzọ gị sị ekwesịghị m inye ọzọ. Ọ dị mma, o nwere ike ịchọghị, mana ị nwere ike. Ana m enye n'oge niile. Anaghị m apụta n'ụtụtụ Fraịde n'ihi na akụziri m ihe n'abalị. Echere m na ekwesịghị m ịkụzi ọzọ taa. Ịma, ọ bụrụ na ị gara ebe a na-eri nri gaa rie nri ugboro 4, gị si na ị gaghị akwụ ụgwọ n'ihi na ị kwụrụ ụgwọ n'ụbọchị gara aga. Ị na-anụ? Imeela. Ya mere ekpebiri m na aga m akọ akụkọ nke m onwe m. Akụkọ a mara mma, kwa ọ dị mma. Jizọs kọrọ akụkọ banyere ụmụ nwoke okpukpere 2 na otu onye obi ebere. Aga m akọ akụkọ nke m banyere mmadụ 3 ndị oyiri Kraịst na-aga ụka. Ndị mkpa bịakwutere na ihe ha mere mgbe ahụ. Mmadụ 3 ndị oyiri Kraịst na-agụ akwụkwọ nsọ na-abụ abụ. Ha niile bụ ụmụ nwanyị. Ndị di ha hapụrụ ụmụ 4 na-anaghịkwa ya enyere ha aka. Ya wee hụ nwaanyị ọzọ na-eto eto nke a hapụrụ na-eleghachighị anya n'azụ. Ọtụtụ mgbe ike na-agwụ nwaanyị ahụ ịzụ ezinụlọ ya, na-abụ nne na-abụ nna nye ha. Naanị ya na obi na-alọkwa ya mmiri. Nwaanyị oyiri Kraịst nke mbụ, n'ile anya n'ọnọdụ nke nwa agbọghọ ahụ, ya sị aga m ekpere ya ekpere. Ma nke a bụ ezigbo nzaghachi nke onye okpukpere. Nwaanyị onye oyiri Kraịst nke abụọ asị, onye ma ihe o mere nke mere di ya hapụ ya gbakwuru nwaanyị ọzọ. A ga-enwerịrị ihe mere. N'ezie, ihe nwaanyị nke onye okpukpere nke abụọ mere bụ naanị uche ya, mana enyemaka adịghị ya. Nwaanyị onye oyiri Kraịst nke atọ ahụ ọnọdụ a, kpee ekpere, jụọ otu ọ ga-eji nye aka. Chineke agwa ya sị ya ka ya na-akwụrụ nwaanyị ahụ ụgwọ ụlọ ọnwa niile, ma ya ekpebie ime nke ahụ. Ọ bụrụgodị na ọ zụghị akwa ọhụrụ ahụ nke ọ na-edewe ego ya ịzụ. Ya wee nyekwa ya echiche ị na-akasi nwaanyị ahụ obi mgbe niile, ma bụrụkwa enyi ya. Ugbu a ka m jụọ gị, mmadụ 3 a ole nke na-arụpụta ọrụ n'ịhụnanya? Ma lee, nke a bụ ihe ọ bịara bụrụ. Mana na nkeji ikpeazụ nke m ga-anọ n'ebe a taa, achọrọ m ịgwa gị sị ị nwere otu ndụ ibi, ma ị nwekwara otu ndụ inye. Ị ga-enye ya onwe gị ka ị ga-enye ya Chineke, ma kwe ya ka o jiri ya mee ihe ọbụla nke ọ chọrọ iji ya eme? Ị ga-abụ ma aga m achọ inye atụmatụ n'ụbọchị taa nke a kpọrọ bucket list, ma ya bụrụ ụdị ihe ịma. Ndị mmadụ na-ajụ m oge niile, o nwere ihe m tinyere na bucket? M sị ha mba, na onweghị ihe ka dị ya. Ịma, ịgwa gị eziokwu, n'agbanyeghị mgbe ụfọdụ ike na-agwụcha m ịrụsi ọrụ ike, mana enweghị ọzọ m na-eche m nwere ike ime. N'ezie, agbalịala m ime onwe m ka m nwee obi ụtọ. Ịma, ana m eme ihe ndị m na-enye m ọṅụ. Ịma, Chineke na-elekọta anyị nke ọma, mana ọ dị ka ekpebiri m na aga m enwe bọket ọhụrụ. Ya mere enwere m atụmatụ nye gị n'ụbọchị taa maka ihe edere n'ime bọket.
bido bọket, mana ejikwala ihe ndị ị chọrọ ma ọ bụ ihe ndị ị ga-eme tupu gị nwụọ wee mejuo ya, ma were ihe ndị ị chọrọ imere ndị ọzọ tupu gị anwụọ were mejuo ya. Amen. Nke a masịrị m. Ka anyị weta ihe ndepụta nke bọket ọhụrụ. Chineke, aga m achọ itinye ọchị n'ihu mmadụ 3 n'ụbọchị taa. Achọrọ m ịbụ onye na-agba ume. Otu ụbọchị achọrọ m ịzụrụ nwaanyị na-enwebeghị akwa ọhụrụ ruo afọ 5, akwa ndị dị mma nke ga-eji igbe ya. Eziokwu. N'ezie, nke a were oge, mana ọ ka mma na anyị bido hụrụ ozi a n'isi. Gịnị mere ị gaghị ekwere Chineke ka ọ na-atụgharị akpa ego nke nwere $20 na $50 naanị ka ị nwee ike ịgọzi ndị ọzọ? Kedu maka ibu asambodo onyinye, maka gas, maka ihe oriri, maka ihe ndị ọzọ dị otu ahụ, ma mgbe ị gara n'ụlọ nzukọ bụrụ onye na-enyochara mmụọ nsọ? Ị na-anụ? Naanị chọọ nwaanyị ahụ nke na-alụghị di. Ime ike ga-agwụ ya n'ihi na ọ na-arụ ọrụ abụọ. Di ya anaghị enyere nwa ya aka. O nwere ike ọ na-akpọ ụmụ ya apụ aga akpọrị ndụ. Gịnị mere ị gaghị enye ya asambodo nke onyinye si ya, achọrọ m ịkpọ gị na ụmụ gị pụọ taa? Ịma nke a ga-adị ka mmadụ inyepụ na-aga n'ihu. Ị na-anụ? O nweghị ihe kwesịrị ime ka ike na-agwụ anyị ma ọ bụ ka iwe na-ewe anyị, mana ọ naanị anyị ma ọ nọrọ mgbe niile na-atamu ma na-eme mkpesa oge niile n'ihi ndụ anyị. Chineke, gịnị bụ uche gị nye m? Gịnị bụ ije ozi m? Gịnị bụ ọkpụkpọ oku m? Gịnị ka ị chọrọ ka m mee? Naanị na-ekwu mgbe ọbụla ị hụrụ na ị nwere mkpa. Chineke, o nwere ihe nke ị chọrọ ka m mee? Ọ bụghị Chineke mezie nke a chọrọ iji m akwara ngwa ọrụ ime ihe dị iche na ndụ mmadụ. Ana m agwa gị eziokwu, agafeela m inwe amamikpe na ihe ndị ahụ m gụrụ na mbụ. Nke ahụ bụbu m. Ịchọ inwe iwe, nke a bụ ụzọ esi eme ya. Naanị ibuli ikpebi ibi ndụ otu a na ọ bụghị na m ejeruola, ọ bụghị na m na-emetecha ya. Maka nwa gị, echere m na nke a bụ echiche kacha mma m nke m nwere n'ọtụtụ oge. Ma ekwenyere m na ọ ga-ewuli ọṅụ gị. Ana m agwa gị n'ụzọ buru ezigbo ibu. Amen. Ngwanye Chineke otuto. N'ime abụrụ m onye kwere ekwe nke na-adịghị enwe obi ụtọ ruo ogologo oge. Chineke wee kụziere m na obi adịghị m ụtọ n'ihi na ana m echere naanị onwe m. Ị nwere ike ịbụ onye kwere ekwe na-echere naanị onwe ya, na-emere naanị onwe ya, ma anyị ekwesịghị ịbụ nke a. Ị nwere ike ịmụba ọṅụ gị site n'iwepụ obi gị n'ebe onwe gị nọ ma lee anya gburugburu gị chọọ ihe ị ga-emere onye ọbụla ọzọ. Ka anyị gosi ụwa Jizọs. Ọtụtụ mmadụ chọrọ ya. Mmụọ nsọ Chineke na-ewepụta ohere n'ihu anyị niile n'otu n'otu ka anyị nwee ike garuo ma nyere onye ọzọ aka. Ya mere anyị kwesịrị ime ihe n'ohere ndị ahụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.